Onye nwe ozi nnukwu nna anyị wuru nnukwu nwanne anyị nwoke wu Chief Dr. Cletus Mmadụbugwu Ibeto Omekanna. Clean up your house. Clean up your house. Change the lock of your gate. Change your gate man. Swap wee oje na Port Harcourt weta nke na Port Nnewi. Ọ dị possible your main line ịmarakwa ọdụ ka mmadụ ọdụ ka mmadụ ndị do mkpa ya asị na new one drop gbanyụọ nke na agbanyụọ. I mentioned something like this last year and ndị agbara okirikiri would not even want me to pass through your street mapụ kwue n'ihu ha onye ya ekwe ya ekwe nka m na-ekwu ebe onye ede na lụlụ aka ebe onye ji na mechuo afọ obere oji na mee alụ ma ndị ogbu mmadụ abịa sonye n'okpuru sonye sonye na umbrella gị asụ ha na gụwa ọgbụ ị na-eche ha ndo ma PG dị enu ma community leaders dị ma ndị obi dị onye ọ na na-abe. Clean up your house. Clean up your house. Omekara di ịmakwa aha onye ido ịmarụkwado onye iwu ọ na ọhọ policy anyị ma na onwe ka esi afụ ndị Igbo na Naịjirịa ndị ndị ya bụ ị na-enyetụ obere m ife dị akwụkwọ ma onye ahụ enu na-aga amaghị na Dangote onye ebuzo ewu oke ọnya ka ndị alụlụ ana eji gba okirikiri ọnya ka ndị alụlụ ana ejighị wee merụ child were ame mpụ ụfọdụ je chọrọ okwu before mmadụ na ha chọrọ onye ahụ okwu o bu ụzọ kọọ ife dị ka ya na mgbaka moto gwa na onye ahụ kwuru maka gị ma o mere maka gị ikwe osukọgo na ihe onye ahụ isi. Omekanna, clean up your house. Clean up your house. Ahụ ga agbagotakwuo na you need no stress. Ife ọfụfa ka dogidere Ifeanyị dọwue Ifeanyị Ụba, the same people, 70% of ndị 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 na nọfụ na para bịa aṅụcha mpe. Omeka dadi onye a ọnwụ na ọmụ kwukwu ori fi ya da nkịta ahụ green tea kpụghasịa ndị ndị akpịrị champagne a ha ji eche ife ha ya alụgasị. Clean up your house. Most of them na-eme alụ and all those alụ, all those mpụ, all those many fingers are accusing you, but few of us man ime ha ime ha. Clean up your house. Ịchọ ozi ndị ezigbo mmadụ mmadụ na-abụ ma ọ ịtọ ife a do mkpa maybe ozi from Nnewi, ozi from Utolu Uruagu ruo ebe na Nnewi ha kpọọ ndị ahụ. Let them be your ears. Somebody like Oliver Nwagbara, somebody like Ngozi Okachukwu, ndị enweghị any scandal or any controversy whatsoever. Ha mmadụ na-aba zuru omeka nne ya ndị ọzọ enwezi na access onye ọ na-aba eji echefu ya alụ onwe onye mere ife o kwesịghị ime ọbịa bịa sị nọ maka ife a ka o ji mee na onye enyi kparịrị asị ka ọwụ onye meta ogbulu aha m.